Praise the Lord. Ana m ekene onye ọbụla ọzọ. Afa m ka bụkwa Nwada Nkiru Ugochukwu. Anyị bịakwa ka izie ụmụnne anyị ihe Chineke gwara anyị maka ndị Igbo, maka ala Biafra. Ihe a Chineke kwuru wee bụrụ na Chineke achọrọkwa na nke wee bata n'obodo a ọzọ na ala Igbo niile. Chineke si na ụmụ Igbo bụ nke ya. Chineke si na ọ chọghị itake over Igbo land. Chineke wee sị anyị jee afịa niile dị n'ala Igbo ka anyị jee gwa ụmụ mmadụ ihe nya bụ Chukwu na-ekwu. Anyị ma na ndị Igbo bụ ndị na-azụ afịa every 4 days. Ndị Igbo bụ ndị na-azụ Eke, Orie, Afọ, Nkwọ. Chineke wee zije anyị n'obodo dị iche iche based on na afịa fa na-azụ ka anyị jee gwafa ife ọ na-ekwu. Na nya bụ Chineke abịago iwere ala Igbo. Ofufe Chineke gwara anyị gwafa bụ na ala Igbo bụ nke ya. Na ya na-alụsị ama nke ala Igbo. Na ya na-alụsị ama nọ n'ala Igbo. Oge anyị na-eje ije ka anyị chọpụta na ala Igbo niile maọbụ afịa niile nọ n'ala Igbo na-alụsị ka eji wee hibe ya. Afịa ọbụla anyị jere anyị na-afụ alụsị dị n'afịa ahụ. Anyị na-agwakwa ndị mmadụ ihe Chineke na-ekwu na ọ bịago ibuso alụsị agha. Na Chukwu si na ya na-alụsị ama nke oke n'ala Igbo. And if ọbụla wickedness alụ niile ndị Igbo na-eme dịka ịta amụnsu, otu niile, occultism niile, ogboma niile, Chineke si na ha na ya na-azụ ala Igbo. Chukwu wee bịa inye ha last warning. Onye marụ nke ọ na-eme ya si nye aka. Chineke abịaghị iwere ala Igbo. Ọ sị ya bụrụ ya ife arụ na ya na ife okereke ama nri otito ya. Chineke wee na-achọ nke ya. Oge anyị na-ejegharị efe dị iche iche anyị na-agwa ndị mmadụ ihe Chukwu na-ekwu. Onye ọbụla marụ nke ọ na-eme ya wenye aka ya enu ya. Ihe ọzọ gwụkwa Chukwu iwu owu na ndị Igbo bụ ndị na-akata ụka. Mana o mezi ndị Igbo na-arụ otu na-azọ ụka dị iche iche. Abụ m onye chọọchị, abụ m Katọlik, abụ m Anglican. Chineke sịkwa anyị jee gwafa na ife eji ama nwa Chukwu bụ omume na omume akọ ka na-achọ na nzukọ ya. Na chọọchị enwere ike ịkpọje mmadụ enigwe na relationship mmadụ na Chineke nwere ife ya akpọje ya enigwe. Safia niile a ka anyị na-eje na-agwasị ndị mmadụ ihe Chineke na-ekwu maka Chukwu abịaghị iwere ala Igbo n'ozuzu oke. Chineke si na ife ọbịa n'ime bụ ka o renew ọgbụgba ndụ etinyere anyị n'ime ya through Abraham, our forefather. Dịka ụnụ mana anyị si na agbụrụ Gad wepụta, ọ bịara renew the covenant. Otu ahụ because ihe o jide otu a na ndị Igbo nọ na agenda Chineke for the last days. Otu ahụ si masị Chineke no eje na Asian country chọrọ nwa agbọghọ na-amaghị nwoke ọmụrụ anyị nzọpụta according to his plan. Otu a ka o si masịkwa Chukwu na ndị Europe ndị ọcha ya ebutela anyị ozi ọma. Ọkwa otu a ka ndị Igbo si ba na agenda Chukwu for the last days. Chineke wee na-achọ nke ya, wee na-achọ ụmụ Igbo ka o renew ọgbụgba ndụ nọ n'ala Igbo ka ọ ga-agbakwasị ụkwụ wee buo ozi ọma ikpeazụ buchigharịa mba ụwa niile. Nọ ndị Igbo ga-ahụ ire n'ụwa, nọ ndị Igbo ga-edozie n'ụwa before Jizọs abịa. Anyị jere afịa gwa ndị Igbo niile ife Chukwu na-ekwu. Anyị jekwara afịa dị iche iche, afịa nnukwu afịa dịka Ariaria Aba main market. Ndị nnukwu afịa anyị machakwa na ọ na-azụ daily. All the markets ndị nọ n'ala Igbo gbachakwa ife Chineke na-ekwu. Wekwuchi ihe ndị a wee naba. Anyị weche na obiena. Anyị nọkwa Chineke wee sịkwa anyị n'oge elu na anyị ejekwa Lagos wee gwa ụmụnne anyị na time na-elugo mgbe onye ọbụla bụ onye Igbo nọ na Lagos ga-eme re-establishment nata ala Igbo bịa establish onwe ya. Na onye ọbụla bụ onye nọ na Lagos ga-anata ala Igbo bịa establish onwe ya na ala Igbo. Ya ka Chineke si anyị bịa gwa onye ọbụla na bụ onye Igbo nọ na Lagos. Ana anyị ejekwa ya n'afịa dị iche iche. Ọ dịkwara anyị izi mana anyị kwadokwa jebe njem ahụ. Anyị were bido anyị cover afịa a na-akpọ Trade Fair Market. O take like 3 days cover ya. Mana o nwere ife melu na the last day na afịa ahụ. Because afịa nwere so many gates esi abịa. Anyị ma Abia gate, anyị ma Balogun gate and the rest of them. The last day ka anyị baa n'afịa, the security jụ na ya ama mba mgbe ha nụrụ ụdị message anyị na-ezi. Ha sị na ya chọrọ ka anyị tinye fana nsogbu, kedu ka anyị esi jegwa ndị Igbo ha na ala Igbo jee mee establish. Anyị wesa na Chukwu zitekwala anyị na anyị tinyekwara ndụ anyị wee bịa ije. Ha wee jụ mesizie at the end ha sị anyị jebe ka ha ghara ịbụ na ha stop ihe Chukwu na-eme.
oge aha ịba desi ozi ya na ha wee kpọọ anyị, one of the security wee kpọọ anyị wee sị na o nwere nsogbu ha nwere kịta. O wee sị na nsogbu ahụ bụ na o nwere onye Igbo na-alụ 20 plazas na that trade fair market. E wee sị na Tinubu ziri ozi si kwụsị the man ọrụ na ndị Igbo nwere oke. The man wee sị na ife anyị na-ekwukwa bụkwa n'eziokwu na ife aka gwara ha. E wee sị na ndị isi kịta na ndị isi anọrọ na ndị isi jewela Abuja ijefu Tinubu. Ha wee sị anyị mgbe aka anyị lekwa afọ na-enye akụkọ ife ndị Igbo. Ha wee sị anyị na ọkwado ife anyị na-ekwu bụkwa n'eziokwu. So otu aka anyị si kọvakwa Article Market, anyị kọvakwa afịa na-akpọ Under Bridge, anyị kọva Alaba International Market, o take like 3 days ịkọva Alaba. Anyị kọva Computer Village Ikeja. Anyị gakwa Ladipo Market, o take like some days ịkọva Ladipo Market. Then anyị gara Oshodi Market, ihe ndị abụ ihe anyị kọvacha na Lagos. Ndị Igbo wee bụ na ndị Igbo jeziri obodo a wee na-eme establish na anụkwala. Ihe o ji doo otu a bụ na ndị Igbo si na onye ụkpana okpoko gburu bụ ntị shiri ya, na onye nwa ife na-eji efife wee chọba ewu ojii. Mana onye ọbụla chere ka ọfọ ife a Chineke chọrọ ime nwere ike ọma ndị ndụkọ ya dịka anyị na-agwa ha dịka Chineke si kwu. Chukwu si na time na-elu, time na-enyela ndị Igbo ịna jeme establish luo ọ bụ na fanarọ time ahụ mee expire na ụfọdụ ya na-agbara aka na ịbụrụ ọgaranya buru ogbenye mgbe oge seti, na ọ bụ na Igbo onye ji nwa na ị ga-agba aka nwa wee na mgbe oge seti. Na ọka mma na anyị bụ ndị Igbo ji efifie kwe chọba ewu ojii. Ife a ka anyị mee gwachacha ndị Igbo ihe niile Chineke na-ekwu. Anyị wee nabakwa, anyị chekwa na obie na Chineke wee sịkwa anyị kwado na anyị ga-eje Abuja ka anyị jegwa ndị Igbo na Abuja na ha hapụkwa obodo aba Abuja na time ha emega expire, ha naba na Igbo ka ha jee mee establish. Anyị wekwadokwa njem a wee jewe wee lukwa wee fụ ndị Igbo nọ na Abuja, wee bụ na ndị Igbo wee tụọ ikolu na Abuja ebe a na-agba mbọ. Ndị Igbo wee na-alụ a lot of things na Abuja. Anyị wee bidokwa with market a na-akpọ Kuje Market, a na-akpọ ya Forest Market. Ihe eji kpọ ya forest bụ na afịa ahụ ọ bụrụ nọ na Abuja ị ga-ama na ihe a na-ekwu bụ eziokwu. Afịa ha dị enwe, most of them adị enwe shop na na-ebu market bịa ịzụchakwa na. So oge anyị jelu Kuje Market, so anyị anọsịa Kuje Market, anyị jekwala another one na-akpọ Kuje Main Market. Anyị gakwa Wuse Main Market, anyị ga Gose Market, anyị gara Maraba Market, ihe niile bụ afịa ndị nọ na Abuja. Anyị gara Utako Market, anyị gara Gariki Main Market, anyị gakwara Nyanya Market, anyị gakwa Apo Mechanic Village. Then o nwere encounter anyị nwere na Apo Mechanic Village. Ịbata ebe ọ bụla ebe a na-ele spare parts, ịtụ aja ụmụ nwoke ekolu. Ha wee na-agwa anyị ofu n'ime ha wee na-agwa anyị n'eziokwu na ife anyị na-ekwukwa n'ụbụ eziokwu. N'ebe a ha nọ na ha ji ofu ọkpa wee nọrọ bụ ndị Igbo. Na-achụpụ gofa the main permanent site fan wee chụta fan n'ebe a ha nọ kịta. N'ife a na-eme ha n'obodo a na ọ dịrọ mma. Na ọ bụrụ na Chineke chụtago fa na ọkwa ife dị mma, iwe gofa na Chukwu echetago ha. Anyị jikwala obodo a na-akpọ Suleja Main Market wee na-agwa ndị Igbo na Chukwu chọrọ ka fa na jeme establish na Igbo. Ihe a bụ aka ọbara ka anyị je kwụọ maka Chineke si na ndị Igbo bụ ụmụ eze na ọbara ụmụ eze adịrọ mma ka kwafuo ya na mba. Onye Chukwu si anyị bịa gwafa ka ha wuo n'oge chọwa anya bụ ewu ojii. Ifefa na-ajụzi anyị bụ n'obodo ụfọdụ si na be fa adịrọ mma, n'obodo fa adịrọ mma. Dịka m kwuru, ụfọdụ na-ekwu a lot of things na be fa adịrọ mma, n'obodo afọ adịrọ mma. Anyị wee sị fa na ọ bụrụ iwu na Chineke si gị na babe nna gị na ọnya ka ị ga-eji jekwu Chineke ma ọ bụ ma ndụ ka eje renew covenant etinyere anyị n'ime ka anyị wee mara obodo anyị ga-anọ. N'ihe Chineke chọrọ ka onye Igbo gbadata n'Igbo, ọ bụrụ iwu bụ nọ na be nna gị ka ị na-ana ihe eji bụ ọgbụgba ndụ. Akwụkwọ a bụ ihe anyị kere mgbe anyị na-eje program a. Akwụkwọ anyị kerie onye ọbụla nọ Abuja na Lagos ya afọ akwụkwọ a, ọ dị ụzọ na-abụ onwe nke edelu nke ndị Igbo, ihe edelu na urgency warning and announcement of covenant message to the Igbos around the globe, the only solution to their bondage and freedom. Why Igbos must enter into covenant with God. Igbo land, a nation chosen by God. Anyị kele akwụkwọ mgbe anyị na-agagharị, akwụkwọ a gara viral. Mana Chineke bụ sị na ọ bụrụ sọ ndị Igbo ka ọ ga-azọpụta, kama na ndị Igbo ka ọ zọpụta ndị Igbo, yuzo ndị Igbo zọpụta mba ụwa niile. O nwekwara ọkụkọ ọzọ anyị na-enye onye abụrụ onye Igbo maka ife ọ na-ekwu okwu ya maka ịba n'ọgbụgba ndụ. Kedu ife edere n'akwụkwọ a? Ife edere n'akwụkwọ a ka m chọrọ ka m kọọrọ gị briefly kama ị ka ya enweta fully dịka anyị na-continue.
ife dere n'akwụkwọ a bụ ịkọrọ anyị original briefly ya na ọgbụgba ndụ a. Kedu ife bụ ọgbụgba ndụ a? Ọgbụgba ndụ a bụ na ị ga-ewepụtara Chineke time na be gị, ekwuru na church na be gị, a convenient time, and it must be at a particular time every day. Ka na Chukwu ya eji na at least 1 hour every day. Time na bụ time na ọgbụgba ndụ ịnachi ya back to covenant etinye gị n'ime ya personally. Chukwu chọrọ ka onye ọbụla mara ya personally. Maka ibido ọgbụgba ndụ a, ebe a ka Chukwu ya ekpughelu gị ife gbasara gị n'obodo ị ga establish. Ebe time na ha bụrụ time na-eji ayọ Chukwu mkpa, ọ time na-eji build relationship. Ịchụdo ka gị na Chineke dị na mma. Ọ ife dị n'akwa briefly. Ị ka ya enweta as we follow us. Si ya ka ije gwa ndị Igbo na iwe ewebego Chukwu. Ekpere anyị bụ ka time nọ ihe eji nọrọ obodo agha n'ime spire. Maka very soon ekwe ya akụ mana ya mande ya agbanya bụ egwu. Ụfọdụ ga-ana ana Igbo gbara aka. Ife merụ before, ụdị ọgụ a nụrụ n'ugwu Awụsa before. Ụfọdụ nọ n'ugwu Awụsa nwechara ụlọ, nwee a lot of things. Chineke sịkwa anyị je gwa ndị ugwu Awụsa oge ahụ, anyị je na-egwu ụmụazị. Ha wuru n'oge relocate ya. Ụfọdụ na-asị kedu ife na-akọ. Nnata ana Igbo egbuo m. Nnata ka eke ebe ihe mme na-eme. Mana ụfọdụ gba aka nwa, ụfọdụ nwụrụ anwụ n'ala Igbo. Ụfọdụ lose property fa. Otu a ka o jekwa ime ọka mma n'ilu zulu property gị na Lagos karịa n'ilu zulu ndị gị. Ụfọdụ ga-aga agbaka nwa mgbe ọ ga-eseti. Onye ka Chineke ji sị anyị onye ọbụla wuru n'oge. Chụbanya bụ ewu ojii, aka ọbara ka ịfụla anyị na-akwọ. Ọ bụ eziokwu na anyị gaburu offline na-eme ya na-eji ije ọkụ, mana ya ka anyị ji batazi online kịta ka onye ọbụla bụ onye Igbo mfe ife a ma nụ ya Chukwu na-ekwu. Biko ka ba arụtụsala ụmụnne ya ozi a ma ndị na abroad ka ha mara Chineke na-ekwu, ka onye Chineke chọrọ ndị nke ya, Chineke na-achọ nke ya, ndị o ji anya red na-achọ nke ya. Ka anyị nakwute Chineke anyị n'ọnya bụ onye inye aka anyị, so nya ga-azọpụta anyị n'ọnọdụ asọ. Chineke ga-enye anyị obodo ahụ bụ Biafra na-ekwu okwu ya dịka anyị kọwagolo unu in our other bulletins na Biafra bụ the mind of God. Ka Chineke mere anyị ebere dịka anyị na-aghọta ihe a mmụọ nsọ na-ekwu n'oge a n'aha Jizọs. Amen.